O nwere otu akụkọ ifo akọrọ maka otu eze aha ya bụ Midas n'obodo a na-akpọ Frezia n'otu akụkụ ụwa. Akọrọ akụkọ ifo ahụ na nwoke a nwere ike pụrụ iche nke ruru na ihe ọbụla o metụrụ aka na-aghọ ọlaedo. Ya ka iji wee na-asị ihe mgbe ọ na-eso ịnụrụ na ihe awụ ọlaedo bụ ihe metụrụ aka ghọrọ ọlaedo ọ maka eze a akọrọ akụkọ ya na akụkọ ifo. O nwere otu mgbe o metụrụ okwute aka okwute a wee ghọrọ ọlaedo. N'ihi ike a ọ chọpụtara n'onwe ya, mpako na ịdị elu wee batazie n'obi ya, o wee wụrụ onye si otu a wee mebie onwe ya wee laa n'iyi. Anyị na-anabata unu Igbo ọma ndị na-ege ntị na GCK kwa ụbọchị nke taa, nke onye ọzọ atụrụ Kumuyi ga-edu anyị na ya, onye a maara aha ya na-ezisa ozi ọma n'ụwa niile ihe karịrị afọ 50 iji ozi emetụwo ndụ ndị mmadụ niile n'ụdị n'ụdị n'akụkụ ụwa niile. Ọ ga-akọrọ anyị maka otu eze awụrụ nke akụkọ ifo. Ihe a wee eze karịrị Midas nke anyị kọrọ akụkọ ya na akụkọ ifo, mana nke a wụ ezigbote eze a maara aha ya wụ Jizọs Kraịst. Otu mmetụ aka Jizọs Kraịst na-emetụ na-eme ka anyị nweta nzọpụta. Ọ na-ewere ike wee nye onye na-enweghị ike. Ọ na-eme ka ọnwụ ghọrọ ndụ. Ọ na-atụgharị ọnwụ wee mee ka ọ ghọrọ ndụ. Anyị na-anabata anyị dịka onye ọzọ atụrụ anyị agwa anyị maka ya. Onye ọbụla Kraịst metụrụ aka, a sị na o nwere ụdị ọrịa ọbụla, ihe ọ sọrọ ya bụrụ ọrịa ahụ ga-ala ka n'anyị. Ọrịa kansa agbafuwo, ọrịa akụrụ alawo, ọrịa na-agba ka kịtịkpa alawo, ọrịa asị na ọ adịghị agwọta ya agwọta, ọrịa ekpenta alawo n'aha Jizọs. Ọrịa asị na ọ bụ ọrịa gburu ozu, asị m na o siwo na arụ gị laa. Anya kpụrụ isi ga-ahụ n'ụzọ. Onye ọbụla mmụọ ọjọọ na-enye nsogbu n'ụdị ọbụla, ha niile alawo. Ọgwụgwọ nsọ zuru oke, ọgwụgwọ nsọ zuru oke site na mmetụ aka nke Chineke. Ịdị njikere? Asị m ịdị njikere? Jeremaya isi 17 amaokwu nke 14. Mee m ka m dịrị ndụ, Jehova, m wee dịrị ndụ. Ị ga-agwa onye nwe anyị ihe ị na-achọ. Dịka onye ekpenta ha bịakwutere ya, gwa onye nwe anyị, achọrọ m nsacha o, achọrọ m ka e wepụ ekpenta n'arụ m. Ị ga-ekpe ụdị ekpere a, mee ka m dịrị ndụ, onye nwe anyị, m ga-adị ndụ. Zọpụta m, a ga-azọpụtakwa m, n'ihi na gị onwe gị bụ ebe ntụkwasịrị obi. Ịhụ na ụdị ekpere abụọ ekpere ebe a. Nke mbụ, zọpụta m. Ọ dịghị iru abụọ dị n'ime ya. Zọpụta m, zọpụta m. Onweghị ihe ọbụla o zoro ezo. Zọpụta m. Onweghị iru abụọ dị n'ime. Zọpụta m. Nke abụọ o wee sị, aga m abụ onye azọpụtara. Ọ sịkwa, gwọọ m onye nwe m, ga-abụ onye agwọrọ nke ọma. Dịka okwu onye nwe anyị na-abịarute gị ahụ n'abalị a, o zipụrụ okwu ya, o wee gwọọ ha niile. Ọ dịghị onye ọbụla nke dara mba n'etiti agbụrụ ha niile, n'etiti ụmụ Izrel. N'abalị a, ọrịa gị niile ewezugawo ya. Nrịanrịa gị ewezugawo ya. N'ihi na Chineke ka dịkwa otu ahụ ọ dị na mbụ. Ọ ka na-aza ekpere taa. Ebe ọ bụla ị nọ ugbu a, mmetụ aka nke Chineke ga-erute gị arụ. Ọgwụgwọ nsọ zuru oke na-enweghị ihe wepụrụ ya. Ọ ga-adị n'ime ndụ gị na ị gaghị anwa hụkwa ọrịa ahụ ọzọ na ndụ gị ọzọ n'aha Jizọs. O nwere ụfọdụ ihe ndị a mụtara dịka anyị gere ntị na ozi a nke anyị nụrụ ugbu a. Nke mbụ, na otu mmetụ aka nke Jizọs Kraịst na-eweta mgbanwe nke na-adịgide, nke wụ na adịghị ike nke mmadụ na wụ ihe atụgharịrị. Nke ịbụọ, ajọ mmụọ niile ma ọ bụ ọya niile n'aha Jizọs ka ha na-egbu igbere. Ike Jizọs Kraịst gwozuru mba, nke ekwensu na ndị mmụọ ọjọọ ya niile na-apụghị iguzogide. Taa
anyị mụtagara na site na ekpere anyị pụrụ ịwụ ndị azọpụtara, nwetakwa ọsịsa wee nye ihe niile bụ ihe na-enye anyị nsogbu, ihe na-akpagide anyị n'ụwa taa. Otu mmetụ aka nke Jizọs Kraịst ga-azọpụta anyị na mmehie, wee gwa anyị si na mmehie niile, si n'aka ajọ mmụọ niile, wee napụta anyị dịka anyị na-ekwenyere Chineke, kpekwa ekpere ka Chineke wee napụta anyị. Jeremaya isi 30 amaokwu nke 17, n'ihi na m ga-eme ka anụ ahụ ọhụụ puchie n'ahụ gị. Eleghị anya ịdị ike na mbụ ma ugbu a edizighị ike. Eleghị anya ahụ dị gị mma na mbụ ma ugbu a ihe dum aghasawo, ọrịa nke a taa echi arịa ọzọ, n'isi n'afọ ihe na-agarị gị n'ahụ. Aga m eweghachitara gị ahụike. Mweghachita ihe niile ịtụfuru ị ga-enwetachi ya. Ị ga-enwetachi ahụike gị, ike ọhụrụ, ndụ ọhụrụ, ndụ mara mma ga-abịakwute gị n'abalị a n'aha Jizọs. M ga-eme ka anụ arụ ọhụrụ puchie n'arụ gị. M ga-agwọkwa ọnya gị niile, ka Jehova nke usu niile kwuru. Aga m agwọ gị ọrịa gị niile. Ọ ga-abịakwute gị n'abalị a. Jeremaya isi 33 amaokwu na amaokwu nke 3. Jeremaya isi 33 amaokwu nke 3. Ana m agụ na amaokwu nke 3. Soro m gụọ ya ugbu a dịka anyị na-ele ya anya. Lee ihe ọ na-ekwu. Kpọkue m. Onye ekpenta ahụ bịara kpọkue Jizọs Kraịst, kpọọ isi ala nye ya, kpọọ ya onye nwe anyị, were ndụ ya nyechasịa onye nwe anyị, si onye nwe anyị lekwa ndụ m niile. Onye nwe anyị wee na-asị na ọ bụghị naanị onye ekpenta ahụ, ma nye gị onwe gị. Kpọkue m taa, m ga-aza gị. Ọ sị, mgbe ị na-akpọku m na m ga-aza gị. Ị chọrọ nzọpụta? Kpọkue m, m ga-aza gị. Ị chọrọ ọgwụgwọ nsọ? Kpọkue m na m ga-aza gị. Ị chọrọ nnapụta? Kpọkue m na m ga-aza gị. Ị chọrọ ndụ dị nsọ? Kpọkue m na m ga-aza gị. Ị chọrọ ndụ zuru oke? Kpọkue m na m ga-aza gị. Ị chọrọ mgbanwe nke ndụ gị? Kpọkue m na m ga-aza gị. Ụdị ndụ ọbụla nke na-atọ Chineke ụtọ, nke na-achọ n'abalị a, nke ga-enyere gị aka ịga eluigwe mgbe Kraịst ga-abịa, ọ ga-enye gị ndụ ọhụrụ ahụ n'abalị a n'aha Jizọs. Amen. Kpọkue m na m ga-aza gị, gosi gị ihe dị ukwuu, nke dị ebube, nke na-amaghị n'abalị a. Ụdị ọrụ ebube, ụdị nnapụta nke na-ehụtụbeghị mbụ, nke na-enụbeghị mbụ ga-eme na ndụ gị. Lee anya na amaokwu nke 6. Na amaokwu nke 6, lee ngaji ime ka anụ ahụ ọhụụ puchie ngwa ngwa. Ama m na site n'ike okwu Chineke nke anyị nwere, ụfọdụ n'ime anyị ka ndụ mmehie ha na-eme bụ nke na-emezighị ihere. Ọ eziokwu, etu ahụ o kwesịrị ka ọ dị, mana mmemme ka ịmata, achọrọ m ka ịmata na Jizọs Kraịst na-eche. Ọ bụrụ na ị ga-abịakwute Jizọs Kraịst, ọ ga-ebupụ ibu mmehie anwa nke na-anyị garụ, nke na-emeghị ihere ugbu a. Dịka anyị na-ege ntị ka onye ọzụzụ atụrụ Kumuyi wee duo anyị n'ekpere nke ga-eduba anyị na mgbaghara nke ịnabata Jizọs Kraịst, nke ga-eme ka anyị wụrụ ndị ga-enweta ndụ ime mmụọ ahụ ma nweta ya n'uju ya. Anyị na-ekele gị onye nwe anyị, n'ihi na inyewe anyị ike ibi ndụ ọhụrụ. Onye nwe anyị ga-enye gị ya. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs. Jizọs Kraịst onye nwụrụ n'ihi anyị n'elu obe Kalvarị. Anyị na-abịakwute gị na-ekwere nkwa ahụ nke i kwere anyị na onye ọbụla nke na-abịakwute gị na nchegharị, na ị gaghị n'ụzọ ọbụla chụpụ onye dị otu a. Anyị na-arịọ gị onye nwe anyị ka ha rapụ ndị a niile, ndị na-abịakwute gị, gbaghara ha mmehie ha niile n'aha Jizọs. Wezuga amamikpe nke mmehie, wezuga amamikpe nke mmehie, mee ka ha nweta ike nke eji ebi ndụ ọhụrụ n'aha Jizọs. Wepụ amamikpe nke obi, nye ha udo nke mkpụrụ obi, mmeri
n'ebe ihe ọjọọ niile na-emerigbu ha na mbụ dị n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, ekele dịrị gị onye nwanyị. Anyị ma na-ezawo ka ha nwee owuwe anya nke nzọpụta ha ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Amen. Dara ụda. Tonu Chineke anyị. Iche isi megide mmehie niile, megide ụdị mmehie ọbụla, ọrịa, iche isi megide ọrịa niile, iche isi n'ebe ekwensu na nhụjuanya niile nke ekwensu dị, ụdị nhụjuanya nke ekwensu ọbụla, iche isi na-abịa dịka anyị na-ekpe ekpere ugbu a n'aha Jizọs. Aha ahụ nke na-adịghị eme atụ agha, aha ahụ ga-akagbu ike niile nke ọrịa na ndụ gị. Ọgwụgwọ nsọ na-abịa n'ụzọ gị, nnapụta na-abịakwute gị ugbu a. Ihe ịrịba ama ga-ekwe gị n'aka n'abalị a. Ụdị ọrịa ọbụla nke iburu bịa ebe a, ndị nọ ebe a, ma ndị na-ege ntị n'igwe redio maọbụ na telivishọn maọbụ n'ọwa ozi anyị, n'ebe ọbụla, ike nke onye nwanyị ga-ezute gị kpọmkwem n'ebe ị nwere mkpa ugbu a. Mgbe anyị na-anụ amen ikpeazụ, ihe ọjọọ niile nke ọrịa na-arụ na ndụ gị apụwo na ndụ gị. Welie aka gị ahụ elu ugbu a, bikwasị aka nke ọzọ n'ebe ahụ ị nwere nsogbu. Ọrịa ahụ, ihe mgbu ahụ, ihe ọ sọrọ ya bụrụ, ha niile ga-ala n'abalị a. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị n'ihi ihe pụrụ ime, n'ihi atụmatụ gị banyere anyị na ihe gị kwere na nkwa na ịgaji ime. Anyị na-arịọ gị onye nwanyị ka imetụ mkpụrụ obi ọbụla aka n'aha Jizọs. Gosi ike gị n'ebe a n'abalị a, gosipụta iche isi gị n'abalị a, gosipụta ike na ebube gị n'ebe ọrịa, ekwensu, nrịanrịa niile nọ. Gosipụta ya n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ebe ọrịa dị, gbanwee ya ka ọ bụrụ ahụike. Ebe ihe laworo n'iyi n'oge gara aga, dozie ya ka ọ dị mma n'akụkụ niile nke arụ ha, n'akụkụ niile nke ndụ ha n'aha Jizọs. Onye nwanyị, ana m arịọ gị ka ịgbaji aka ekwensu, wepụ ya na ndụ onye ọbụla nọ ebe a, n'ezinụlọ ọbụla ugbu a n'aha Jizọs. N'ebe anyị nọ, n'igwe redio, n'igwe telivishọn, n'ebe niile, na mba niile, n'ụwa niile, gosipụta ike gị n'abalị a, ka ike gị pụta ihe, laa ike niile nke ekwensu n'iyi. Onye nwanyị, ma arịọ gị ka anya ndị ahụ kpụrụ isi mepee ha ugbu a n'aha Jizọs. Ka ndị ogbu na ndị ntị ka ha nụ ihe wee kwuo okwu n'aha Jizọs. Onye nwanyị, ka ndị niile akụkụ arụ ha kpọnwụrụ akpọnwụ, maọbụ ihe mgbu n'ikpere, ihe mgbu n'ukwu, onye nwanyị, wezụga ha niile. Ihe ọbụla mere ha ji aga ije sụkwarachi, onye nwanyị, gwọọ ha n'aha Jizọs. Amarịọ gị onye nwanyị, ka ihe ọbụla zara aza, ọ bụ ihe zara aza nke ọrịa kansa, onye nwanyị, gwọọ ha ugbu a, ka ha nwere onwe ha n'aha Jizọs. Onye nwanyị, na marịọ gị ka ụdị nsogbu ọbụla, ụdị ihe mgbu ọbụla, ụdị nrịrị ọbụla, ihe ọ sọrọ ya bụrụ aha ya, ha ga-egbu ikpere n'aha Jizọs. Iche isi n'ebe niile, ọgwụgwọ nsọ n'ebe niile, nnapụta n'ebe niile, ihe ịrịba ama n'ebe niile, nye onye ọbụla. Onye nwanyị, n'aka nri, n'aka ekpe, n'ihu n'azụ, ebe niile, onye nwanyị, ka ihe ịrịba ama pụta ihe n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Onye nwanyị azawo ekpere gị. Lee onwe gị anya ugbu a, ị ga-achọpụta na ihe ịrịba ama nke ọgwụgwọ nsọ nke nzọpụta nọ n'ebe ahụ. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a.
ugbu a ọ na-echere gị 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 ọkpara Chukwu agbadatawo ugbu a ọkpara Chukwu agbadatawo ugbu a ọkpara Chukwu agbadatawo ugbu a ọ na-echere gị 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 ọkpara Chukwu agbadatawo ugbu a ọkpara Chukwu agbadatawo ugbu a bịa lelee bịa lelee bịa n'ụlele bịa lelee sị gị bịa n'ụlele bịa lelee bịa n'ụlele bịa lelee nwanne bịa n'ụlele bịa lelee bịa n'ụlele bịa lelee bịa n'ụlele bịa lelee bịa n'ụlele bịa lelee nwanne bịa n'ụlele bịa lelee bịa n'ụlele imeela maka isonye n'ihe ọmụmụ GCK kwa ụbọchị. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgbaga ume n'okwukwe. Ọzọkwa, mgbe ị na-ekesa okwu a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko nwanne m, ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụkwa anya na ị ga-esonyere anyị site n'akụkụ niile nke ụwa na ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Ka ọ dịkwanụ mgbe ọzọ.